ọtụtụ n'ime anyị nọ tata ebe a na-azụbu ahịa n'oge mgbe gboo, aha azụzi ya ahịa, ereghị ya, ere that place, wee werezie ya rụọ ihe dịka gịnị, ụlọ ahịa. Every year a ga-enwe ọtụtụ ndị mmadụ ga-anwụ na that line. Ama ihe mere those people ji anwụ na line ebe a ha na-azụ ahịa. O wee bụrụ na ebe a na-azụbu ahịa n'oge mgbe gboo, mana emechaziri ebugharị ọnọdụ, mere ndị Igbo ji si gị ebugharị egwu, ebugharị ọnọdụ. Ekwesịghị ire ya ere. Ihe ekwesịrị ime n'ụdịrị ebe ahụ wụ eme ya ebe a na-egwuri egwu, ma na-erere ya resi ndị ji ego wee kwụrụ wee were zụọ ya, wee rụọ shops. Ka a rụziri shops ahụ, onwe every month mmadụ anaghị anwụ na that line. Ọ ka ngwụ na ihe mere some people ji anwụ n'ahịa ụfọdụ beta amahụ. Ọtụtụ ihe dị iche iche nke na-eme n'ụwa tata bụ gịnị? Mmerụ ana. Ọtụtụ n'ime anyị merụchagoro n'ụzọ dị iche iche. Kedu ka mmadụ nwere ike isi bịa gwa gị na gị mee gịnị, na aga agakwa na-aga ajụ esi ihe na-eme gị, na gị hapụrụ ya Chukwu? Asị ka ọ bụ onye ahụ nwụọ ọtakata afụfụ, Chineke ga-agwa mụ na gị ka m na-agwa gị ka ọ na-epio gị ntị, which means na mụ na gị chọrọ ịma ya aka, na ya aṅụkwa n'ọgwụ, ga-ejekwa n'ụlọ ọgwụ, ga-ejekwana na be ndị ọdịnala, ndị na-eme ihe ọdịnala, ndị na-eshi ọgwụ, na gị jọs nọrọ na onye ahụ nwụọ na nsogbu adịghị, onye ahụ nwụọ takata afụ maka na ị gara ịma Chineke aka. Chukwu oke abịa masị na anaghị ama ya aka. N'ihe bụ gịnị? Emebi a na-agbanwe, anyị wee gaa aka ịma ya aka, because asịgo gị ga-aṅụ n'ọgwụ, gị kpewe ekpere. Onye na-ekpe ekpere ma onwe nri ọ na-eri, ọ ga-adị ndụ ka ọ gaghị adị ndụ? Ọ bụrụ na ọ ga-adị ndụ, dere m ebe ọ gaghị adị ndụ, ọ ga-anwụ, maka mụ na gị gara ịma Chi kere anyị aka.